Uhuruchi ọma na ụmụnne m, uhuruchi ọma nụ. Ya gaziere gị bụ onye na-ene m anya. Ya gazikwara gị bụ onye na-anụ olu m. Uhuruchi tata mara unu mma. A sị m nke onye chiri ya zere, nke ọbụla onye na-eme dị mma ya gaziere ya. Ọ bụrụ na tata bụzi gị sonyere m, onye na-anụ olu ya bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dị kachasị wee kee ya were na-azọ ndụ. Ndị niile dị mbụ na-esonyere m, ana m ekene unu wee na-agọrọ unu ọfọ ndụ, ọfọ chidimma, ọfọ awele, ọfọ ọganiru, ọfọ arụ isi ike, ọfọ ogologo ndụ ya makwara unu mma. Ọ bụrụ na ị gesịa nkụzi ma ọ masị gị, biere m akara like. Ọ bụrụkwa na ị gesịrị nkụzi ma ọ masị gị, chọkwa ka ị gee ya ọzọ, ọ ga-amasị m ma ọ bụrụ na ị sọskraịbụ na chanel a. Ọ ga-eme gị oge ọbụla m kụziri nkụzi, ị ga-anata ozi na m kụziri nkụzi ọfụrụ. Ya gaziere unu. Eji m ohere a wee na-arịọ unu ụmụnne m ndị niile na-ezitere m ozi na WhatsApp. Ọ pụrụ iche ọ dị amasị m na mmadụ na-edere m ihe odide. Achọọ m ka a na-ede ihe odide. Ịbata kọwaa onwe gị dịka onye Igbo Igbo. Kwuo ife ị chọrọ, ajụjụ ọbụla ị chọrọ ịjụ m, jụọ m ya, mana ị ga-eji voice wee jụọ ya. Pide aka na foonu gị, were okwu ọnụ gị kwuo okwu. Abụ m onye Igbo. Abịa n'ọha Igbo, esi m na mpaghara obodo Imo. Maka ndị ga-achọ ka ha chọpụtacha m eriri afọ m, biko na eji m Chineke yọọ unu. Apụtagha m ebe a ka mụ na unu kpaba nkata ezinụlọ m. Ife mpụta ka mụ na unu kpaba nkata ka mmadụ si agọ mmụọ. Ya gaziere unu. Maka ndị natara onyinye amara ịnwa mmadụ ọnwụnwa, eji m Chukwu okike wee yọọ unu. Biko unu abịazina anwa m ọnwụnwa. Ọnwa m na-ekwu okwu ya bụ ndị ga-ezitere m ozi. Izitere m ozi, ikekwe oge izitere ozi ọbụna m na-ege ya, ọbụna m ji ihe n'aka, o nwere ike ngesia ya n'ebe m chọọ ka m saa gị ajụjụ, onwe ife bịaranụ mmebezie ya, m chefuzie ya. Ịbatazi ọ dịzie gị ka ị ga-apịa m ụtarị, ọ dịzie gị ka ị ga-ama m ụra, ọ dịzie gị ka ị ga-adọgbu m. Kedu ife mere na unu bụ ụmụ Igbo anaghị enwe ndidi? Ọkwa gị chọọ m bịa. Ụfọdụ na-ajụ m ajụjụ, na m nwere akara igwe m wee tinyezie na YouTube, ma etinyezie na m chọọ ka ndị mmadụ wee kpọba m, n'onye ka m ji wee tibi ya, akpọbazie mma ya ha asa. Kedu nke bụ izitere m ozi mụnwa ya asa gị n'oge nke ma ọ bụ n'oge nke gị? Ya gazikwara unu ụmụnne m, eji Chineke yọọ unu na-anwazina m ọnwa. Izitere m ozi ọ bụ na m azachi egozi gị, zitekwa ya ọzọ. Otu a ka esi eme ya. N'ụbọchị nke tata, nkụzi nji maka ya wee bịa bụ nkụzi gbasara chi gị na onye lọrọ gị ụwa. Nkụzi a ọ na-abụ nsogbu wee nyere anyị. Amagha m ihe mere na ọtụtụ ndị ife mgbagwoju anya ka dịrị unu na ihe gbasara chi mmadụ na onye lọrọ ya ụwa. Iji wee mee ka unu ghọta ya tata, ife m chọrọ ịkụziri unu bụ ka otu o ya esi wee kwuo unu nghọta. Chi gị bụ mmụọ nke Chukwu. Mmụọ nke Chukwu ahụ amụghị ya amụ. Chi gị bụ mmụọ nke Chukwu. Mmụọ nke Chukwu ahụ gbakere na mmụọ nke Chukwu ji wee kee ụwa. Ọ bụrụ na o sighi n'ọwụwa anyanwụ, o siri n'ọdịda anyanwụ, o siri n'ugwu, maọbụ o siri na ndịda. Ka ndị mbụ na ndị egere si wee kọbaa ya bụ na ha wetere wee nye nke a si chi, nke a bụ chi Eke, nke a bụ chi Orie, nke a bụ chi Afọ, nke a bụ chi Nkwọ. Ihe ha ji wee mee ya bụ ka Chukwu na mmụọ mgbe ochie si wee gbaziere ha ụzọ. Ha wee kọwaa ya si na chi nke Eke bụ anyanwụ, na chi nke Orie bụ mmiri, na chi nke ikuku bụ Nkwọ, na chi nke aja ana bụ Afọ. Ha esi one a wee mee ya. Mmụọ ndị a niile ketara oke na ndụ mụ na gị na-abụ tata. Ọnyanwa mere anyị abụrụ mma nke ndụ. Anyanwụ bụ ife, aja anị bụ ebe ife anyị na-eri n'ọnụ si apụta taa. Ikuku bụ ndụ, mmiri bụ ndụ. Ihe ndị a niile ịgbanarịghị ya. Na ịbụ onye amụrụ ụbọchị Eke, na ịbụ onye amụrụ ụbọchị Afọ, na ịbụ onye amụrụ ụbọchị Nkwọ. Mmụọ niile a ketara oke na ndụ gị. Ụfọdụ ajụjụ ha na-ajụ ihe gbasara chi ya, mgbe ụfọdụ ọ na-agụ m ike. Chi onweghị onye mụrụ chi. Chi enweghị njọ. Nsogbu gị esighị na chi gị bụ your guide angel. Your guide angel bidoro wee dịwa ire ozugbo a nne gị mụpụtara gị n'afọ ka o bidoro dịrị ire n'ebe ị nọ. Chi adịghị enwe nsogbu.
ebe nsogbu mmadụ si abịa bụ elolo ụwa. Ebe a ka nsogbu gị bụ nwoke na-ene m anya, gị bụ nwaanyị na-ene m anya, ebe a ka nsogbu gị si abịa. Onwe ife gbasara chi na nsogbu ọbụla inwe, ọ bụ n'enu n'ụwa. Onye ara nwere chi, ma nwata ma okenye, onye ọbụla nwere chi. Mana ebe nsogbu mmadụ si abịakarị bụ n'elolo ụwa. Onye ka anyị ji akụzi nkuzi ome mma mere onwe ya, ome njọ mekwara onwe ya. Maka na ife ọbụla bụ ife i mere, ị ga-anara ụgwọ ya. Dozie ụzọ gị edozie dịka onye na-agọ mmụọ ịbụ, dịka onye Igbo ịbụ. Dozie ụzọ gị edozie, mara ije gị na ndị mmadụ. Ekotezi na enu, ikote ana, kote ọhịa, kote ụzọ, kote ebe niile na-ekonyere onwe gị iche na ị gbanarịrị ya. Onweghị mmehie ọbụla mmadụ ga-agbanarị. Na ị na-agọ mmụọ abụrụ na ị bụrụgo onye mmefe. Ị na-agọ mmụọ abụrụgo na inwego satifiketi ime ka o si wee sọ gị. Onye chọọ iwere ọjị gọgbuo ya, onye chọọ ikpọba mmụọ jebe arụsị tụba onye ọbụla, ọ bụrụ ya. Maka na ife ọbụla onye metụrụ, onye ahụ ga-akwụ ụgwọ ya. Ebe anyị si enwekarị nsogbu bụ onye ụwa anyị, ya bụ ụwa anyị bịaburu abịa. Ụwa anyị bi, ndụ anyị dị taa, ebigo ya, ebigoro anyị ya wee bisara anyị. Ndụ anyị dị taa, anyị ebibugo ya mbụ, kama na anyị na-agbanwe ọnụ arụ. Onye ahụ lọrọ gị ụwa ị na-achọ, ịchọọ ya ebe, ịchọọ ya ebe, ịchọọ ya ebe, ịchefu ya ebe ị nọ ka ọ dị. Ụwa ga-amara gị mma tata ga-esite n'onye nọ gị ụwa. Ụwa ga-ajọrọ gị njọ tata ga-esite n'onye nọrọ gị ụwa. Onye a mere anyị ji wee na-atụzi aka ka mmadụ jee chọọ onye nọrọ ya ụwa. Onye nọrọ gị ụwa bụ your root. Ebe ahụ ka isi. Onye nwabitere ndụ ụwa ga-eji mara gị mma n'ụwa. Ya nwabitekwara ndụ ụwa ga-eji wee jọrọ gị njọ. Maka ndị nke ị ka ya anata ụwa, bie ndụ gị ọfụma. Bie ndụ gị ọfụma. Ekonye n'aka ebe, ekonye n'aka ebe, emegidere mmadụ ibe gị. Ife niile bụ ife na-abụghị ezi omume bụ mmefe. Mara ka ụzọ gị ọ bụrụ na Kristianity ka a na-eprichi maka ezi omume na ọgọ mmụọ na ọdịnala, anyị na-akụzi nkuzi maka ezi omume. Maka na anyị kwenyere na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọrọ. Anyị kwenyekwara na ọnwụ onye nwụọ na ọ ga-abịa ụwa ọzọ. Iji wee wetara unu ihe ịmatụ, chi gị dị nnọọ ka onye na-akwọ ụgbọala. Ngị nwa bụzi onye nọrọ ụwa dịzi ka ụgbọ. Ọ bụrụ na ụgbọ adịghị mma, onye na-akwọ ụgbọala enweghị ihe ọ ga-akwụnwu. Moto adịrọ mma, draiva enweghị ife ọ ga-anya. Ya bụ na gị nwa bụ moto a, kedu ka isi wee fisi onwe gị ka draiva nwee ike ịma ihe ọ ga-anya? Maka na gịnị? Onye ara nwere chi, onye isi dị mma nwere chi, onye oshi nwere chi, ndị isi na-aja nwere chi. Otu ahụ isi wee nwee chi. Ife na-eme nsogbu ji abata na ndụ mmadụ ebe o si bịa bụ na gịnị? Onye lọrọ ụwa. Na anyị na-ata afụfụ tata, o si na onye nọrọ anyị ụwa. Na anyị na-eri uru tata, o si na onye nọrọ anyị ụwa. Maka mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Iji wee gwakwa unu ọzọ, anyị anaghị aworship onye nọrọ anyị ụwa. Anyị adịghị aworship onye nọrọ anyị ụwa. Ọchị anyị ka anyị na-aworship, maka na ọchị anyị idu anyị eje. Ọ bụ eziokwu na okwu ndị Igbo si na onye lọrọ mmadụ ụwa bụ chi ya. Ọ bụ eziokwu. A sịkwa na onye buru mmadụ ụzọ sibe ite na-ebi ụzọ enwe nka nke ite. Ya ka anyị ji wee sị gị chọọ onye lọrọ gị ụwa. Ya bụ onye buru gị ụzọ sibe ite. Site na ya ka ị ga-esi wee mana onye a na ụzọ mara mma. Site na ya ka ị ga-esi wee mana onye a na ụzọ jọrọ njọ. I wee were ọfọ na ogwu wee yọọ Chukwu na anị. Maka emezughị emezu nke si n'aka onye ahụ, ma gbazikwara ụzọ gị. Otu anyị nọ kịta iji maatụ, ndị niile anụwa bụ ndị na-emegide ibe ha, ọ na ha ya ha nọta ụwa. Ndị niile abụ ndị na-eme ha na ibe ha mee biznes ha erie so ha, ọ na ha ya ha nọta ụwa. Ndị niile ha na-akwụ ụgwọ ha ji egbuo mmadụ ibe ha, ọ na ha ya ha nọta ụwa. Ụmụ agbọghọbịa niile a na-amụ nwa na-eje ere, ọ na ha ya ha nọta ụwa. Ndị niile na-eri anụ arụ mmadụ, ọ na ha ya ha nọta ụwa. Ndị niile na-eme ife arụ dị iche iche na ife a na-asọ nsọ, ọ na ha ya ha nọta ụwa. Ị na-ajụkwa kedu ihe mere na ndị a ji ka na-eme ihe a, ka na-adị ndụ chi na-efo ha, ka dịkwa ndụ. Mmadụ mekwa arụ, mmadụ megidekwa ibe ya, mee ife arịrị, ifu mmadụ ọ na-eti ibe ya, ọ na-esu ibe ya ebe a, ọnwa ọ ya ha enwedo uche, ebere ayaghị emedi ya, na ọkwa mmadụ ibe ya ka ọ na-eme ihe dị ụna.
ọ dị gị ka ndị ahịa ha akwụ ụgwọ ya? Onye a bụ okwu ndị Igbo ji wee kwuo na mkpụrụ onye kwuru ka ọ ga-aghọ. Ebe anyị si enwekarị nsogbu bụ onye nụrụ anyị ụwa. Ọ bụrụ na ị chọta onye n'ọgụ ụwa site n'afọ, ọ bụrụ sọnsọ ịma na ka ị mara afa ya, ọ bụrụ ya. Ọ bụrụ na onye n'ọmụ ụwa mere ezigbo omume, nchi gọ mmụọ mkpọbi ya, onye n'ọmụ ụwa, ngwa bilie bịa nyere m aka ka ụwa bido mụwara m mma. Ndị onye nụrụ ha ụwa gbukwara na mmadụ nkọ, ị ga-asị ya bilie bịa nyere gị aka ka ọ kụzikwere gị ka esi egbu mmadụ. Onye anyị na-akpọku bụ chi anyị, mana anyị na-eje na ntọala anyị ebe anyị si bụ onye nụrụ anyị ụwa wee jee mara ka ụwa anyị dị. Anyị mara ka ụwa anyị dị, anyị asị uwe ochie gafee anyị n'azụ ka ụwa ọfụrụ anyị pụta ife, ya bụ chi anyị eduru anyị gaba. Ọnwa ife ji anyị, anyị ewere ọfọ na ogwu na onweghị onye nwanne ya na-agba ọbịa, uwe ochie anyị gaa anyị n'azụ, ụwa ọfụrụ anyị apụta ife. Onye a mere ọtụtụ n'ime anyị si enwe nsogbu ma ha kpọlite chi ha, ha sị na ha kpọlitere chi ha. Ịkpọlite onye ahụ n'ọgụ ụwa ebido nwebe nsogbu. Ọ maka gịnị? Ajụcha ha ajụcha ọfụma. Ya ka m ji wee sị unu, maka ndị na-akpọlite ndị nụrụ ha ụwa, ọ ga-amasị m nke ukwuu ma ọ bụrụ na unu site n'aka dibịa, maọbụ dibịa nwoke maọbụ dibịa nwaanyị, ihe maọbụ mmụọ gị nabata ya ka o nwee ike imere gị. Ọnya nwere ike ịfụtatụ ụfọdụ ihe na-adịghị mma n'ime ya. Nya ka m sị ka m kụziere unu n'ụbọchị tata, maka ndị ọka na-agbagoju anya. Onye anyị na-akpọkukarị bụ chi anyị, mana anyị na-esite n'onye nụrụ anyị ụwa wee dọta ụwa ọfụ ochie anyị. Ọ bụrụ na ọ dị mma, anyị ekwuo ka ụwa ochie anyị nyere anyị aka n'ụwa ọfụrụ. Ọ bụrụ na ọ dị njọ, anyị asị ka ụwa ochie anyị gafee anyị n'azụ ka anyị bie ndụ nke anyị. Ya gaziere unu ụmụnne m. Onwe ka nkụzi a si wee gbagwojuo oge anya, bata na inbox m ji okwu ọnụ gị kwuo okwu, jụọ m ajụjụ, aga m asa gị ya. Onye ka na-anụ onu ya bụ Eze Nwaanyị Oge Ọpụrụ Iche. Ekenekwa m unu, ya gaziere unu. Ise.